cha ayomombo nwanne ebe ọbụla ị nọ kịta ọ bụ na ọbụla nganga ka a na-akpọ dị nwanne bọcha tichapụ ọsọ dị ọkwa mkpọ gị ngwago na ndị ahụ n'ebe ahụ amagodilo wọsọpụ na cheki enye na keka wanụ ga-esizikwa na Tuesday Thursday afternoon chimo mmadụ ekogokwala onwe ya n'isi onwe ya I tell you keka 1 o'clock ga-esi wee kwụọ na Thursday afternoon mee na agbanyebe redio ha ige nganga ka ife na-emezi nwanne na-amụzi amụ ị na-emezi ife ndị mpi anyị bịazi imebe ife ndị mgbuchi eke na ọmkpọ gị ngwa gị ọ na-steady level anyị na-ana ebe a na nganga na Hot 93.3 FM na-ewetelu gị ka o si adị based on na ịbụ onye Igbo based on na ịkwesịrị ịma ka o si adị na nwanne na-anụ afa ndị Igbo eji abachimama nda chekeni anyị nọsin group Nwiyo International na ego bekee chekeni ya na adịte ihe ebe ọbụla anyị bata na-ekwete na ọ na-eme nwanne ebe ọbụla ị nọ na-efia nke ikpeazụ hey na-enu ndị Alaba mụ na unu adịkakwa adịte ya ọkwa menụ jos na-akwado end of the year m na-etinyelu unu alụ na steady ka anyị mee ka anyị si eme ya na based on na ihe ọbụla a na-akpọ frepos ghọtago ihe ọbụla a na-eme free ihe ọbụla free na onwe onwe ụdị joy ọ na-enye mkpụrụ obi ma ị na-eliela akwa mkpọ gị ngwago abịakwa m ịba mba based on no end of the year na onye ọbụla na highness na-enwe aghọrị chekeriala onye ọrụ aga sisara bata gị na nganga Igbo radio show na Hot 93.3 FM kewe nwanne ka ebe igwunye na-efi ka ife ị na-eme sọsọ nke dị mma ka nchọ ka ị na-emelụ m based on na ọnwa onye bụ igo ga-afịa nwanne gwu eziokwu ihe ọbụla ị na-eme n'elu ụwa nwanne na-ekwuchapụ eziokwu na ọma nke ọstụ ga-eneten ka mmadụ ga-esi tinye alụ n'ilu ebe ị na-ele afịa like this ngị nwa asịbazieli asụsụọ ya adaka n'ọnụ nwa mkpọ gị ngwa gị ịbịazi imebe ife tsunami cheki enyi ya na ị ga-achọ clear steeti dị mma bunyelu the guy man so that tomorrow nwee ike ịnachi ya taa adịghịkwa m aba mba ọ ịnọdụ anyị gee ntị bezidon na ịnọdụ anyị mụ na ga-akpakọ ya ọnụ na Nwiyo n'obodo nwanna ya batago ka anyị si eme ya asa ka ife na-emezi I nwere ihe karịrị nganga Igbo ria ya enyela m in fact gere ya akpọla m I nwere ihe karịrị ego bekee ria ya akpọla m kwere akpọla m si gị akpọla m I nwere ihe karịrị ego bekee akpọla m mba don't call me akpọla m hey I nwere ihe karịrị nganga Igbo mba listen to it akpọla ha mma ncha mara ọ bụrụ nganga Igbo ka ị na-ege ọ bụrụ Hot 93.3 FM ka ị na-ege ọ bụrụ ego bekee ka ị na-anụ ọnụ na-enye gị isi obi aṅụrị ọ bụrụ adị Igbo ka ị na-anụ ọnụ ya gasị ihe dịka ego bekee ya akọla m ihe dịka nganga Igbo ya akọla m ihe dịka adị Igbo one of Africa ya akpọla ya akọla m rada ga akpọ m si m ngwa nne bịa nso nọ m n'aka nli maka onye nọ gị n'aka nli ịmagoro that's the best place to be gasị m ngwa were wine na were ya na to the just na-enye onwe gị obi aṅụrị ọ bụrụ na chicken and chips ka ị chọọ nne were ya ihe ọbụla ị chọọ riwenu maka ị na-ege nganga Igbo maka ịwụ nwa ada Igbo maka ịwụ ego Igbo one of Africa nke ndị bekee ji eme ọnụ nke ndị Igbo ji eme ọnụ nke ndị mmadụ niile ji eme ọnụ ịghọta that kind of thing awụchigo m ihe m na-egbu abụ na anọgo m n'ọkwa ya oche eze na-asị ngwa let us go there ihe ọbụla ga-eme taa iji wee nye gị obi aṅụrị akwadogo m akwado maka m si eme na abịago m ọzọ inye gị ihe ga-eme gị obi aṅụrị ihe awụ Krismesi ka anyị nọ nke Krismesi awụzi mmụda Krismesi ihe ọbụla ị chọrọ ka m ga na-enye gị malite n'obi aṅụrị rue na open check nke ọbụla ije ihe ọbụla ị chọrọ just na-ayọ m ma na-enye gị ya malite na taa ruo na 31st bịa na face bịa na 2nd mma na-enye gị ya Jenụwarị ga-agwa agwụ m na-enyekwa ihe niile ọbụla ị chọrọ ka m ji na-asị gị nnọọ n'ịbatago n'ihe anyị na-eme taa na nganga Igbo radio show nke Hot 93.3 FM ego bekee ka ịda n'ọnụ ihe adị Igbo 1 ego ndị Igbo ji eme ọnụ n'Afrịka ngwadodo nke ọma ka anyị na-eme ihe anyị na-eme na-enye gị obi aṅụrị wọtago nwanne inugonia based on ego bekee n'osu wee mee introdon kọwa ya cheki eni ya na ọkwa megidezi dize ka ọ na-emela onwe rapị mana ife niile a sokwa based on no na isi wee kwado nke ikpeazụ nwanne ọkwa mkpọ gị ngwago o nwere ka o ya esi wee dị taata anyị ka dị hopeful na ife nwere ike ime here today na mana ọ bara uru nna ogbuwalụ gị ọlọ mgbe ọbụla o ji wee tụọ down nwanne efe ikwete na ọ na-eme na cheki ọkwa mkpọ gị ngwago Nganga Igbo
nwanne ụfọdụ nwezi ike ị na-ajụzi kedu ife na-emezi onwe mmanwụ na-agbapụta cheke ya mụa n'isi onwe m godi agaba n'elu isi mmanwụ na mkpọ gị ngwa gị nwoke adọ ego nke ikpeazụ stedi onye ọbụla na-abịa agba nkiri mana nke ikpeazụ ọkwa mụ na ụmụ nwa chiwa nwoke adịgo ka ọ ga-adị na cheki ya na oxygen ụmụ asa kpọọ gị ngwa gị n'ikpeazụ anụnwa nwanne maka isi eme ya na enwere ka isi wee kebigasị ya part 1 based on Nollywood standard na-abịa burugodo ụzọ art ya part 1 art ya part 1 asịzie gị watch out for part 2 ya based on that ka ị ga-ebugodo ụzọ wee wetara gị ka ewee based on ka ife na-eme n'ime ogbe nwanne ọ nwekwa Hans Njos nweta nke ikpeazụ a based on mgbada side anyị na based on na Anambra steeti na adịtụ mwute mo because na ihe anụwa bụ mba agbabugo ndị mmadụ tie mkpu ka ọ kwụsị ka ọ kwụsị ka ọ kwụsị ọ dịkwa ka ọ kwụsị nọkatakwazie ofu onye liwa ofu onye isi gbawakwa based on dawekwa nọkatakwazie emebe ife ndị mpi anya chike ya na ọkwa mkpọ gị ngwago nwanne ka m bunye gị dị Hans bunye gị uche ife mee yesterday na Anambra steeti nwanne anyị nọkọta yesterday ọgba dabe ebe niile a na-ajụ kedu ife ga-emezi na ya akwapụ a ga-ebi ka o si adịzi nna ya ka anyị jugidezila ese bikos na anọkọtazi a na-amụnye polis steshọn niile dị na Anambra steeti ọkụ cheke ya mkpọ gị ngwa gị na amụrụ Ekwulọbịa polis steshọn ọkụ ebe a na-enye gị na bụ steeti abịakwa m ife ndị mpi abịa m nkwugheli ife m na-ebunye gị bụ steeti ime na eme kọl agwa gị nke bụ eziokwu based on na Hans m na-adị otentik ote ka m na-enye na nna amụ Oko polis steshọn ọkụ mụọ Igbo Ukwu mụọ Ekwulọbịa 3 polis steshọn amụrụ ya ọkụ yesterday m wee jụbazie kedu ife na-emezi mgbe m jụbazila ese kedu ife na-emezi wee sị m na ofu polis based on na ike ndị agwụgokwa m nke ikpeazụ a just ike ndị agwụgo m mkpọ gị ngwa nke ka o si adịzi ọkwa anyị nọkọta mee ngagharị the last time asị na EndSARS based on brutality niile ma ego niile a na-anasị ndị mmadụ n'ụzọ eziri ezi ndị a wee gwazie na kịta na-amụ oge anyị ọzọ na ha anabatago Jizọs Kraịst n'ime obi ha dịka onye nwe ha na onye nzọpụta ha nna anyị na-echezikwa na-enwezi na cheki ya na oke just ka m butuo maka onwe ka o si adị m na temperature m na-arise mana ka m butugodi nke ikpeazụ based on na ka esi wee sị ka ihe niile a si wee bido na one policeman nọkọta akwụsị onye ọkada na Igbo Ukwu si ọga tinye aka na akpa ka ị chọọla anyị efe ghọtago na based on n'osi adị na anyị wee si nna onye ọkada si ya nna jụrọ m ego ọ ga-ejụrọ m ego hapụ m ka m gaba ebe m na-aga nna polisi Jos ụkọkụ wee egbe na fie demand man da bụrụzie nwụrụ anwụ n'ọkụ ya ka men nọ na-akụfụrụ ihe na-eme wee na-asị ka ezi ijezi na ọkụ o si adịzi wee mobilize onwe ha wee mụbazie ebe niile ọkụ mana ka m tinyekwa anyị maka mmago na ebe n'ihe ụdị ihe a mee na ị ga-ebugodo ụzọ gee ntị ihe ndị ọnụ na-elu n'okwu kwu maka ya ghọtago na based on onye o si adị na gọvanọ Anambra steeti pụtakwa na mgbede onyaa Chief Willie na onye isi m na ọchịaman Mbidawekwa nwoke bụ gentleman ghọtago na anọkọtakwa o tinyekwa alụ n'ogbe ọgwakwu nke o si adị ọnọkọtawa ọgbakpụkwa ọ pụtara yesterday evening wee sị na based on ihe a meenụ na o wutere ya rinne ka ezi ka ndị polisi ga-esizi na-eme like this na ọkwa ndụ ka ha na-echekwa ka ezi ka ha ga-esizi na-egbu ndị ha na-echekwa echekwa wee sizie na ka o si nweta Hans kịta na onye isi ndị uwe ojii na Anambra steeti bụ John Abang ezigbo mmadụ ezigbo gaiman onye a bụ ezigbo mmadụ ọ mkpọ gị ngwa gị ndị niile mụ na ha na onye ọbụla m gwara gị bụ ezigbo mmadụ bụ ezigbo mmadụ na onye isi ndị polisi na Anambra steeti John Abang ga-agwa gị na data onye polisi gbara egbe a na-anwụchi gị na based on na-akpụchi gị na-ajụzie ka ife na-emezi mpi ikobeziri eko onwe ife itinye n'isi ebuzi onye ahịfịa wee kwuo na investigeshọn na-agazi na ya na-ekwe ndị mmadụ nkwa ọbụla sọsọ ndị Anambra ya na-ekwe ndị mmadụ nkwa na onye agbara egbe ahụ gbagburu mmadụ na a ga-enye ya ntaramahụhụ mana asa ka njugodi gị na ka isi wee fụmata mee na Anambra steeti yesterday ndị ga-akpọ anyị ga-ekwu maka nke ahụ ndị ga-akpọ gị ga-ekwu maka nke ahụ ya o Chineke n'elu ụwa ndị ga-akpọ anyị ga-ekwu maka nke ahụ na anụgo na ya asasị na onwere ihe ọma ọ ga-ekwu na ya ka anyị sie na nke a na wee tinyezi alụ na nke abụọ bụkwa ihe ọzọ anyị nọ based on onye na mgbede onye ka anọkata ebe niile a na-etegharị na-egwu ọnwụ ndị mmadụ na-enwe anwụrị na-ajụzi ka ife na-emezi asị m na-eme akwa ife na-eme no wee sị ya ka o si adịzi nke ikpeazụ wee sị m na onye isi Muhammadu Buhari ụfọdụ si na Okechukwu Buhari based on na ọ bụ na onye Igbo ka ọ bụ na afịa ya abụ Okechukwu ọ mkpọ gị ngwago ọkwa ihe a sị na afịa ya abụ ọ nwekwa echichi echili ya na Ebonyi steeti daye ka ezi ihe echili ya
enyi ọha ndị Igbo ebe a ka a nọ wee tinye Okechukwu n'afịa Okechukwu Muhammadu Buhari. So based on that ka Okechukwu Muhammadu Buhari enyi Igbo niile pụtara onye a wee sị na si meghezie land border niile esi ebubata afịa ka ndị mmadụ bubatazie afịa based on particularly ndị Igbo maka ịma na ndị Igbo na-azụ afịa. So ndị mmadụ na-enwe anwụrị onye ọbụla dị happy. Mana o nwekwa ka o si dị ndị farmers na-atụ rice ndị na-akọ rice na Nigeria na-asị onye isi ala ka isizi eme like this n'ịmakwa kịta ime ego border now na ya ebidokwa mebe importation rice na a ga-ebido na ndị na-akọzi rice na Nigeria na ha ga-enwezi nkoropụ obi na onwezi ife ha na-ele. Mana asa biko achọghị m ka esikwa m na ndị ga-akpa anyị etinye ọnụ na nke a otherwise mụ achọọ kalama na 2x2 ma oge n'isi kwetegodi na ọ na-eme kuloda before itinye ọnụ na dị ya ka nchetakwa ya na Okechukwu Buhari enyi ọha ndị Igbo na-eme birthday tata ụfọdụ asịgo na the best birthday gift ka o nyere anyị niile based on o si wee meghe border. Ọ bụrụ na echeta last year August last year ka o mechiri border mgbe ọ na-agwa anyị na ọtụtụ ndị mmadụ na-etinye alụ na-ebubata ọgwụ ike na-ebubata ngwa ọgwụ na-ebubata ihe dị iche iche na-emebisi obodo o wee sị ka emechigodi border since then over 1 year. Mana kịta ọ sigosi meghekwazie ya ka ndị mmadụ zụbakwazie afịa. So anyị na-asịkwazie happy birthday mụ a na-ekwunyelu ya ọ just na onwe ka onu m si wee dị na ọ bụrụ na ọ bụla ya mana asọ dị ka ya agụnwu happy birthday ya agụnwe ka isi ma ihe dị m n'obi ngwa over to you. Ka m si ya maazị na-achịgodo obodo Nigeria sị gị happy birthday to you bubu ọ nọ na asụ mgbe ọ nọ na daora na ọ ya na-ege bubu ngwa bubu na-adị aka nka bubu na-apụta I dey tell you now. Every year young now. Boo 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 boo. Boo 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 boo. Okechukwu. Boo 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 Okechukwu. Boo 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 Okechukwu. Happy boo boo. Nsị ka m na-aga egwu a biko oge ga na-aga no mana happy birthday to you bubu nwa. Bubu na-adịghị aka nka ị ga-adịgide ruo 200 dị ruo 250 dị ruo 220 dị ruo 300 ị ga na-aka nka fụ ụmụ gị ihe aka karịa Metusela ịghọta that kind of thing maka ịdịgodi oke ịghọta that kind of thing mana kosi ke hijigodo m first akwesị maka kosi mepe ebe border ko ya mgbabụ gị mmemme based on mba onwe ihe ga-eme chere m agwa gị onwe ihe ga-eme maka ọkwa gị nwa na ugbu a ka m na-adị ajụ ajụjụ njụọ gị ga-asa m ihe ọzọ so olu eton m taa ka m saa gị ka m si chọọ iwe saa gị ya gaa na-achọ ị ga-agbape 2x2 ka esi na ọgịnị coming down nwoke be coming down ị na-ajụ m ihe ị chọrọ ịjụ m ka ị chọrọ ka m hapụzie ya na Buhari asigosi meghe border just tinyezie dị ọnụ n'okwu Buhari na-asị ọwụkwa ajụjụ ka m na-ajụ gị ọkwa ịma na taa wụ birthday gị enwe m ike ịjụ gị ajụjụ ịghọta mana ihe m na-ekwu uwu just opinion ịghọta that kind of thing ị na-asị mepee border ndị na-akọ rice na Nigeria how far now eche m anyị si we are doing homemade made in Nigeria na anyị na-emezi made in Nigeria ihe ọbụla niile anyị chọrọ ka anyị na-eme ya na Nigeria kekwanụ how far mana ka isi mepee border ama m na uche onye adịghị ya njọ taa wụ birthday gị ka isi mepee border ị ga-enwerịrị reason gị onye mechie ga-agwazi anyị ma ọ nwere ịgwagwa anyị agwa ready ihe ma eji mepee border nke ọ bụla ị mere maka na taa wụ birthday gị akwụ m gị n'azụ na-akwanye asị gị na-aga n'iru ma imepere border ma imechiri border Bubu, happy birthday to you. Asa mwe mwa notice na based on notice wede na ka ijuzie ndị mmadụ na border anu asị meye ka ha si wee fia na ọ dị mma ka ọ na ọ dịrọ mma ịghọta ebe nsi abịa na ka ijuzie ndị mmadụ isi Third Republic na-abịa na they tell you na ịghọtago na so based on that ụfọdụ akpọbaga anyị mana ka kpọpụtakwa nọmba anyị maka ndị nwere ike ọ bụrụ tata bụ izizi ha na-agbanye redio at this time nwanne ọ bụ kịta ka ị na-agbanye redio ịgbanyere ya na Hot 93.3 FM nwanne ihe mmemme anyị na-ewetara gị kịta bụ nganga Igbo radio show sọsọ ofu ebe ka ọ dị n'ala ịnwa na-agwakwa ya ka a na-amata nke a ka ewe Tuesday na Thursday anyị na-ewetara gị ka ewe Saturday anyị nye gị gwam ịghọtago na so ọ bụrụ na ịchọ ịnweta anyị na 08182426591 ka m butu ụkpọ ya 08182426591 hello ekwenye
08182426591. 08182426591. Hello, Ekpan. Hello, Ngangi Igbo niile. Hey, nwanyị ọma. Ada Igbo anyị o. One and only after me it is me kwa o. Ehihie ọma. Ehihie ọma nwanyị ọma. Agaghị eji onye ọzọ wee mee gị. Ịghọta? Ụzọma onye na-ekwu. Ụzọma ka ekwanụ ka taa siri dị nwanyị ọma. Ọ dị mma. Ka ebe isi akpọ? Krikri na-akpọ unu. Satellite Town. Krikri Town. Nna hope na onwekwu ihe na-eme na kirikiri obi ka abana na kirikiri o. Mba. Ama mega ha ba. Gba m nkịtị o. Mba. Nwoke amakwa m ebe nwoke a jere my dear. Ama m ebe o jere. Ọ na-akpọ ya mọmị. Nne ekwela ka ọ wọrie gị o. Ekwela ka ọ wọrie gị. Ihu na-eme ọ na-agbata uwe. Onwe n'ihe ọzọ. Ụzọ mụ na gị ya amụkatakwa mma. Ike ya. Daalụ nwanyị ọma. Chi m gọzie gị nnọọ. Nsogbu ada. Adịkwa nwa bi na the border emepụrụ. Ọ dị otu ma right ihe na-egbogo na karịta mmadụ si agbatu oge. Okay. Agwara m Bubu si ya mepee ya maka gị nwa. Nsogbu adọrọ. I wish you the same. Okay, bye-bye. Bye. Merry Christmas and Happy New Year to you. Everybody no makananka ungangangangi radio show nasigi Merry Christmas. Ego beke nasigi Merry Christmas and Happy New Year. Patagono now. Hello. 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 Hey. Hi, Homa to you. How are you today? I'm good. Chai. Obodo pounds and mbego pounds and dollar. Mo abu clearing and forwarding. Obodo niile nwanne ya ọbụla si na ọma mba alụ gị this year. Nwanne ya nwanyele ya lighter na olepuo ya akpụ. I tell you. Other pounds and dollar. Oh, fool, one and only. After me, it is me again and again. Naanị m nwekwa onye ọzọ eji eme ma agaghị eji mme onye ọzọ. Never. How are you? Clinton nwoke ọma jee m ọnụ. Keleakwa like ofe nsiri gị nyaahụ. Na-ekwuzi ha na national television ka ụwa niile na-anụzi ya. Love m na-aga ahụ ka o si ejezi. Obodo nna ka ntịnye nọ n'okwu ka na nke gbasara Anambra ịma na obodo wizi na adịte ya kpọkịrịkpọ na concrete onye ọrụ bụ president na kọmiti nke ya na adịte ya na Nigeria na uche ọrụ na ozute onye na-eme kusi mmasị ya ọzọ maka nke a akpọ ihe ndị na ensas polisi ka na-agbagbugo mmadụ because of 1 naira 2 naira ọtụtụ egwu nke ahụ agụrụ mmadụ ike nwunye so bubu gị na ka ị kpọzara aka n'isi na ọ bụ enyi ndị ngere post Okechukwu na enyi ndị Igbo bụ ihe echiri ya ọkwa echichi echiri ya Buhari bụkwa titled man na Ebonyi steeti o echiri ya na 20 nke a ka nna mmadụ ga-eji ọ bụkwa na mụ chiri ya na echichi na-agwa gị ihe echiri na-agwazi m mba gị na-ekwu ka anyị na enyi ndị Ebonyi steeti ọhụrụ enyi ndị Igbo niile na-agwa gị taịtụl agbakọrọ ọnụ chie ya gị nwa na-ekwuzi nke ngịwa chọrọ ichi ya ị ga-eme bụ ọganaiz anyị gwa anyị ụbọchị anyị abịa ka gị nwachie ya nke ị chọrọ ichie mgbe ọrịchigoro pọt ka nchie nke mgbe abụọ dị ụmụ ndị echiche mmadụ bịa
Mana ka isi wee fụ bọda na okwu si mepezie ka isi fịa. Nke bọda nke onye ahụ kwesịrị inosin maka na ọ bụ onye nwere too much na-eme ọgbachi ụzọ ka o rie. Mana onye ọ ga-awụ emere ka iji n'ụlọ ebe na-agbachi ụzọ debit wee rizie nri. Ya na ụdị ahụ na ihe ọ kwesịrị ime since all this thing now, everything na adị ọnụ nke this is too much all because of the border. So but thank God na ọnọdụ ọ kwesịrị ime since ya na-asị ya daalụ. Nke ọ na-celebrate God birthday ya na-akwa happy birthday no matter anything. Ọ ka president of Nigeria. Na so na. Happy birthday. Daalụ na ezigbo mmadụ. Daalụ. One and only after me it is me. Thank you, baby. Bye. Ngagibo radio show na Hot 93.3 FM. Nwanne ka ewe ka ị nọ na ya now based on na ya agụpụtago olu gị ka o si wee gbatakwụlụ na wee na-agwakwazi gị in a very special way na onye isi the number one Nigerian man. Hey, Okechukwu Muhammadu Buhari, eze ndị Igbo gburugburu ọkwa echichi echiri ọ bụkwa ngangachi. Maka ụfọdụ nwere ike na-asị ka ijezi nwa iyi oke ezi mgbe ichibele ọbụlọ m chi. Hello, ekponye. Hello. Hello, Kano. Hey, mama Malawi. Gabonu. Ezigbo obodo na mpaga ka o si adị. Nwanne Udodi, nwunye n'Ọka. Mba, nwunye n'otu nkwọ Ọnịcha. Ndị ọka na-eme nwayọ nwayọ. Iwego na nwunye adịghị eme nwayọ. Cheki ọ mkpọ gị ngwa gị na. Abịazi m isugbo oyibo na. My Lagos line ọmụ na-egwunye bie steady. Otu nkwọ na-abanye otu nkwọ wee na-agbapụ elu gị fem ekweta na ọ na-eme na HD standard 42 inches ka anyị na-ebu mgbe niile. Che, na-ekwenu mmiri oyi o ji wee wụọ m n'alụ. So naanị m adịghịkwa ajọ ya ajọ nwekwa onye ọzọ si eme competition na. Any other size counterfeit? Counterfeit, original counterfeit ka ọwụ. I'm telling you, naanị m. Adị ndụ nwoke ọma, how far na? Sorry, ọ dị ndụ. Chai. Na ndụ bụ isi. Ọ dị ndụ Christmas ya abịagokwa o, olugo olu. They tell you that kind of thing. So, Guano, how far? How do we do it? Obodo. Steady now. Kwampo gị ngwa yi. Clearing now. Imụrụ anya dị ndị eticha gị na yote na ọ na. Itinye ọrụ gbasara maka ihe anụ a mere na Anambra. Mgbe na-awọchi ya na telivishọn ụnyaahụ, at least a na-agba m na-akpata oyi because ọ bụghị obi ụtọ. Ga-ejiri 100 naira ego na-akpụ ihe afọ ihe ọbụla were ndụ mmadụ. At least nwatakịrị gara ụwa ịbara ndị mụrụ ya n'uru, ma ịbara ndị obodo ha n'uru. Ejiri ihe na-enweghị ihe ọbụla ọ pụtara were ndụ ya. Ọ bụ nwa at least ndị uwe ojii kwesịrị ịmara na ihe abụghị onye ihe dị ka ha na-arụ anya Naijiria. At least ihe ụmụaka ji ya ibu ọchị mere ngagharị nke iwe mere mbọsị na-emere bụ ihe dị otu aha. Ha kwesịrị ịmata na ihe eziri ka ha mee bụ ịbịarụ chekwado ndụ ụmụ Naijiria na akụnụba ha. Ọ bụghị ịbịa nara anyị ndụ nke ha kwesịrị na-etere anyị. Alisi ndụ adịghị abụọ na ụfọdụ ofu ndụ anụ ọ gara na ọgagara ụwa otu onye nke gburu na nke ya agago. Something like that. Ebe ha kwesịrị ka ha mara ya ọrụ ha rụọ ọrụ ha ọfụma. Ozugbo bụ na-abịa mgbe ọbụla na-akọ ha nakwa m ihe bọọlụ mere nyaa ka ha si apụta n'ikwe mee ihe ha mere gosikwa ha na ụdị esi mmiri ka mara na ụdị esi ọ bụghị obi ụtọ m daalụ ndị Igbo radio show Hot 93.3 FM hapụ na ụmụasa ka ha bịakwute m maka na ara eze m bụ nke ha. Mkpọ gị ngwa gị nke
azụ. Hey! N'enu stock exchange ụmụasị. Hey! Blood tonic ụmụ pino. Nwiyo n'obodo steady. Hello, onye kpọnye. Hello. Hello. Nwiyo. Mpa Monsa. Ada na-elu ukwu anụ. Naanị m after me, it is me. Ukwu anụzi ya. Ka ọ dị ka eji afịa si ele. Afia na-ele properly. Ọ na-azụ wutuputu, na-azụ pụtụpụtụ. Isi afọ nọ na. Ọchị adịghị obi na-ekwu. Ouch. Lekifesu ka m si akwọ. Ndị Lekki Phase 1. Ka ekunu mee taa. Anyị nọkwa ọfụma ahụ. A chere ilu n'elu. Ka ekesi Anyị nwere kwado. obere ụgụrụ. Ọ dị ebe niile nwanne m nwoke. Anyị abago na season ya. Ọ eziokwu. Ọ na imi dị na Lagos steeti a ọ dị ka oriri nne. So ụgụrụ adịghị na Lagos steeti. Amaghị m ka imi dị na Lagos na-ekuchara ya ka ọ gịnị. Kwa ike. Na Obodo. anọ m ịhụ n'okwu maka ihe a mere na Anambra steeti. Na ndị uwe ojii anụnwa ịma nsogbu anyị na-enwewe kpata ihe ndị uwe ojii awụ ụfọdụ agbarọ m ka nnọọ apụ ha nnọọ akpọ ha n'ọrụ ụkọ ha na-echekwa Number 5 and 6. their mentality health. Number 5 and 6. Ịma ọ bụghị na ị ga-afụ mmadụ na onye awụ ọgbanta na ọ na-agbagbu ha n'ọfụma na ọ fọrọ na-ada ka ụgbọ ada ka nwụọ ịkpọ ya ka ọ bịa uche we mmadụ ọ gaghị awụ ọkụ na na ndị uwe ojii a amụrụkwa anya amụrụkwa akọ emechabeghị nke emere na ọzọ bewekwe aka na-ekwukwe EndSARS na nke ahụ anyị akwụbekwa ha mewekwa ọzọ na-agbata ihe mepere bọda ọhịa ka ha kwesịrị imesi nso na because ishike juru obodo a n'ụwa na emechuru bọda and ha na-emechi bọda ị ga-adịgodi sure na ihe ndị nwa nwere na mbe gị ga-ezuru gị before ị na-emechi nke onye ọzọ ya bata na be gị ndị na-akọ ugbo ọwụrọ na gọọmenti na-etinyere ha anya ọfụma o nwere aka ha na-enyere ndị ọrụ ugbo ị na-emechi bọda agụ ka ị na-ebute n'obodo na and every day ụbọchị niile population anyị na-arị elu so ebe ha mepego bọda ka anyị manụ etu ọ ga-esi dị because mmechi bọda o wetego nnukwu isi ike n'obodo so ebe Chukwu metụrụ aka n'obi emepe bọda ka anyị manụ otu ọ ga-esi dị na asị m nnọọ ka nke n'unu na anyị na-eme na-amasị anyị ebe anyị ekelekwa gị nwoke ọma ihe dịka Satọde a n'ụwa unu na-eme gwam nke ahụ na-atọkarị m na-eme ka m nweta unu ụfọdụ oge dete na-ada ha abanye mma na ịta ọba ego na ngwa na unu gbado anya gbaranụ the anointing maka ịbata gị ịbatago ịghọta that kind of thing ị na-agbalị gbalie Tuesday gbalie Thursday gbalie Saturday apụtakwa Tuesday ọzọ gbalie ịbata ofu ụbọchị ihe emechie ga abata nke ahụ ka m na-agwa gị agwa na Hot 93.3 FM Ngangigbo radio show ehihie ọma to you. Hello. Hi. Nwiyo. Onye isi ọka ga. Otu mkpọ. Enyekere pụtụ odumodu. Iso ife na. Cheki enye mkpọ gị ngwa gị clearing and forwarding nwoke na-agba tiketi steady.
nwanne nwere iso aka confirm gị ọ na-anụ ụnụ gị na dị iso na atọ m bere obodo mpọnwekwa ife ọzọ m gbagotere Lagos ma ọ jọs ka ụmụ Igbo kwetakwa na ọ na-eme based on Chai, autumn separately. Amụtakwa m ọzọ mma na-etinye Autumn separately. Igbuem. Ị ga-eme gịnị? Aga m atụ gị Ferrari. Ngwa, biko, ka egbe dị ka ị na-abata na 25th. Aga m atụ gị Ferrari gwa ya. Egwe kwetere m gị, I believe you. Ama m na ya alụnwụ ya na. Standard, Tell them. Kai, Ezugo. Efuru na Christmas a. Maka ka isi chọọ ewetere m Ferrari a m na-ene anya ya na 25th a ọwụ na ego ahụ abatabe na akaụntụ gị malite ugbu a na-egburu gị amụma ugbu a na-ewezi anya na ọ ga na-abata 2021, 22, 23 na-aga fat ị ga na-egoro m Ferrari every other year with that kind of thing. Daalụ nwoke ọma ya dịrị gị na mma ise. Ihe m chọrọ ikwu na okwu nke ya mere Anambra steeti ndị uwe ojii sometimes a na-amaka na agbagha ọgwụ ara n'isi ịmakwana onye dị ga-etinegide nwoke mmadụ na ahụ zụrụ ya asịtịfọ na-eri were egbe gbagbuo mana wutengol maka otu ndị ibe anyị siri emegode ihe sef o bidoro anya nne na Lagos mma ahụ m na-asị na telivishọn iwe chi m obi adị m ka ọ nọ na that place but we thank God otu ụbọchị goro asha though ọ ga-akpatakwa onye nwụrụ anwụ again, but the commissioner for police kwuduru na our governor kwuru ka bụ na ha take actions n'elu at least they will take precaution from that place. Nke kacha nke na nke border emepere na ọ dị ka ọmụma ka mepere border because now ata ya n'azụ ihe mepere emechiri border na aka bụrụ onye ọka na-esi n'ala na aga m asị Ferrari Otito dị Olise na m gwakwara bubu na onwe ndị na-eche biko mepee bọda o mepego bọda Ferrari ga-eruzi maka ọ dị ka nwoke ahụ anyị maka o mepere bọda ịmana taa birthday isi bekwe ya happy birthday Okechukwu Buhari aga m agụrụ ya happy birthday na emechikwana onwe gị ilu Okechukwu happy birthday to you happy birthday to you happy birthday Okechukwu happy birthday to you. Hip hip. No too forward. I tell you that. Thank you, my brother. Thank you. God bless you. All right, then, Paladoma Ezugo, Dalorina. Thank you for calling. And I give a radio show na Hot 93.3 FM. One no work with for Zaine me here. Imana ngwagi eba no wana ngangi Igbo abata go steady. Hey! One no you go me. But you be missing na check it. You just missing me. Man, because hello, hello. Enda. One can Bagamba steady. Carburetor cleanser. One super good, super. Toto gaga. Hey, still for you. Can I get a Gabon striker? Yee, Kiffin Ọkwana eti ka mụ anọzi jos na na-agbazie by tum mọrọ choi. Italian na kpọkịrịkpọ odumodu. Nna anọ m anụ ihe unu na-ekwu. Mpagbu na ya afa gị na based on Buyegoda anyị steeti afa ka anyị maa ka o si adị. Ugochukwu na. Onye ugo ngwa gaa n'elu onye nna. Based on nwoke polisi a na anụ ka ala ejigodi ya ka ọ nwụgodiri kai ọ ga-eji na-agba mmadụ laida. Based on na ka chọọ spa na nọmba 5 and 6 ma na ọ dịkwa ataitis kwala ya ike.
na unu mgbe afọ ga-ada asa bifo isi ata egbe. na onwe dị na ihe mere emego ndị gọọmenti ekwegokwa anyị nkwa na a na-etinye ya ghọtago na Ọ ka a mee n'ihe a kwuru na a mee ya onye a si kwuo ya. ka isi wee fụzi bọda emeghe nke ikpeazụ na Maka nke bọda nwanne nna ọ dịkwa ka ọmụ ihe dị down na ka ada na-etie ka mmadụ kwesịrị ikpochi ada. O mekọlija anyị dị nna men jos wụọ kada last year niile ma this year since emechiri the border mana onwere mpa onye ugo nọdụ mma onye isi nọdụ mma Gagi Igbo radio show na Hot 93.3 FM nwanne n'ebe anụnwa ka anyị na-anọ stadium na nwere ebe ọzọ anyị na-eje nwekwa anụmafịa ọzọ asa ka ife na-emezi ọbọ na-adaba udo na-achị we can say hey obodo toto gaga tell for you onye isi choi na onwekwa ife nji onwe m eme n'elu ụwa ebe ọ bụ na isi m tinye nke ikpeazụ na mụnwa ga-akpọnye dị ya na Based na enwere ife m na-emesili ike na mgbe gị ngwago ego bekee pounds and dollars baby ana m ekelekwa m gị ehihie ọma ọnwa aba from Egondo ezigbo onye aba ezigbo nwa aba ka o si adị na ezigbo nwa aba mana anyị na unu bụ ofu Based n'ihe mpịakasịkwa na ịchọ mpịaka ịchọ mkpụta egbuka ịchọ ka ewere udo sobe gị na nwanne anyị emekwalụ gị n'afa na achịkọlụ gị aka ọnụ wee na-etinye alụ na mkpọ gị ngwa gị otu ọ dị ịbata na stedi nwanne ka esi wee fụ mata anyị bụ bịa na-efi ya bọda anyị mepere n'ife niile ọ gbalịgolo na ọ maka ọ na-eme ebe dị na ọ ya na o ji mepere ụlọ bọda oke maka ọ na-eme ebe dị emechaa bebe a ga-akpọchi ya mfe obi adịghịkwa gị mma hoo ha obi adịghị m nwa nwunye iwe na-enwe ma akpọchila ya Okechukwu aha ya wụgo Okechukwu ọkụ ihe echiri ya na cheki onye gị taịtụl na onye chiri ime gị adreesị ọma adreesị taịtụl achọkwa Chineke weghara gị iwe aha ya na wafọ yo ịchọ ụmụ ọtụ iwe ka were gị wee na-akpọ ya Okechukwu ịchọghị aha ndị Boko Haram ya na-akpọ ya Pabutu gwa tinyezie saịdị ebe ndị polisi mata ndị polisi na Anambra steeti tinye alụ saịdị Alek na ihe ahụ ụmụ Ọnịcha mee isi na a ga-enye ndị uwe jiri ọsọ n'obodo ahụ anyị ga-agbari ihe ha na-egbu ụmụ mmadụ isi ọ dịkwa ha mma a ga-ahụbeghị ahụ a ga-enye ha ọsọ onye ahụ asị gbagburu the man aka akpọpụta ya ka a kpọọ ya ọkụ mba anyị ma nkwadokwa ụdị nke ahụ mba anyị ma nkwado ụdị nke ahụ biko ihe ọbụla ya na-eme udo obodo stedi otego na ọ na-eme ọ ga-adị mma dị ọcha akọzila nwoke ahụ Okechukwu abụghị ahụ nsogbu adịghị daalụrị nne nwamba Gagi Igbo radio show na Hot 93.3 FM nwanne ka nje lechalụgodo afịa Based nọkọtakwa ntụgharị ya na cheki ya buyalekwa afịa mbuyalị ndị ya ekwekwa ọ na-ekwe ọnụ ndị mmadụ ka na-akpọkwa nwanne mana ka anyị legodo afịa anyị pụtazie again now mgbapekwalụ gị fim ekweta na ọ na-eme egwu ndị obodo kposa n'ebe a ka ọ na-eme na nganga kposa obodo egwu ndị obodo Okechukwu Buhari na-emebe kposa hello onye nna ehihie ọma onye isi ka ijezi dadi alanga oloyo udu akọ mmiri nọmba 1 nke ikpeazụ ihe na-atụ na-abụ pam ọ na-atụ pam cheki nwanne itinye alụ na nwere ihe ọsọ ntị mgbuli ya isi pụta na ọ na-eme na pounds and dollars baby
ego bekee. So naanị mo nwetekwa onye ọzọ si gị na ọwụ ego bekee biko jigodi ya. Where is your NAFDAC number? Ịmara ihe anyị na-ekwu bụ ego bekee ọ bụrụ ego Nigeria because Nigeria enwere ego Ekwe ma international. International. Santandana ka a na-ekwu okwu ya. Exactly. Iji ya. Merry Christmas nwoke ọma. Merry Christmas. Ọ batagono na o. Nna ya banyego onye ya mere na asọmpi ka ọ ga-esi banyere mana anyị na onye gbabara mbọchị Jenụwarị bụ ife taa. Ọ bụghịzi ihe Krismas ka anyị ka na-agọrị. Onye anyị enwetaghị ihe ọ na-achọ. Ka ahụ dịkwa. Azụ m ka m tinyere unu otu nke eke na-aga m biko. Nwanne ịnụgo na oke kịta ka ị gbanyere redio gị abi. A na-ege mana o nwere ka o si agabi anyị. Nkara isi n'ime na ọfụma maka gị nwawo onye na-eche ndị Ikorodu ịghọta. Mana ka isi kwe ọ dịgo mma ka mgbazie nkịtị. Na-efe ka anyị ghara ịgaba n'o maka oge adịrọ just onye isi na-emebe ndị tata. Bido na saịdị ahụ. Ịmanya m ji wee daa jam jụrụ bụ na mmadụ ejizo nkịtị. Ihe m ji wee daa jam jụrụ bụ ebe a na-emepe bọda. O nwere onye ụlọ kpọrọ maọbụ onye kwuru osi na ya afụgo eziokwu na-emepe gị gọvanat. Ya bụ executive order ka onye isi nyere ụnyaahụ presidential order. Ọ bụ taa. Ịmara ihe a ọ bụ ebe m ekweta ya enwe ahụ bụ mpụ mere ise abatawago maọbụ ngwachi ọzọ abatawago bikọs ama m ndị achọghị ka nọ n'ụzọ emechere nke esef afọ ọzie dịka na-akwa akwa arịrị. N'okwe ndị nke na-enwe olileanya na oge ọzọ ndụsere kama ọ bụgodị nke mebiri nke kpọrọ afọ ka a ga-eburu. Okwe nke ndị na-afọ ọzọ nke ọ bụrụ na-emepe gị mọmpụmazi ya ekwete m bikọs ihe a na-eme na-enye ndị gọọmenti anyị na-eme kịta bụ afọ n'anya ekwere ọ bụghị ihe kwuru anyị ekwere. Ịghọta ihe m na-ekwu uche m dị ya na so n'ihe gbasara nke ndị uwe ojii ihe a mere na Anambra ọ dịkwa mma mana ka ndị uwe ojii makwara na mmadụ bụ mmadụ ha nwa bụ mmadụ anyị nwa n'otu ya dịkwa mmadụ ọ bụghị onye kpụrụ yunifọm onye kpụrụ yunifọm oyibe omebeze ka ya asị na ndị ọzọ abụọ nne mụrụ ya na ọ bụọ nwaanyị mụrụ ha akpọbazi agwa ihe na-enwere isi nke m fụrụ ụbọchị anyị na-ana n'abalị mpụkwa onye uwe ojii ọ na-akụ onye ọkada kubizie ofu wepụta isi n'ime ebe afọ wee sị gbawaga na onye ahụ ike ịgba egbe onye ahụ ihe na ọsọ ndị chọrọ iketuru ka ama ma ya hapụ onye ọkada onye ọra na-agba ọtụtụ ama ya ji ama onye uwe ojii ahụ ike ịgbapụ egbe ebe a o nweta onye na-achọ ya inweta onye ọ na-agbaba ọsọ so ka ama m ihe na-eme ya eme anyị na-ekpegbe ka Chineke nyekwa ka oge ọbụla ya na-eme eke onye nwanyị kọntrol ka ha bụrụ ihe anyị na-emepe nke anya na nke asụ ya mee na ọ bụghị nke a na-achọ ya eme ka apụta n'ụzọ ha na-eme ụdị ya mma ya na-eme adịrọ mma atọ ọdịrọ mma dịka ọtụtụ ndị anya ma afụ ọdịrọ mma o ọkwa anyị na-ekwu oge ọbụla ọdịrọ mma ọ bụrụ na emepe bọda ka anyị tụkwanye eziokwu na-emepe gị akụ na-abịa abatago na rit ebere ego ndị na-akọ ọrụ ndị na-akọpụtagodo rit nwa onweghị ha isi ha na-akọpụta ndị ada enyere ha aka ọ bụrụ na ndị gọọmenti na-enyere ha aka na-enyere ha ego eji na-akọpụta asa oke ka akwụsị nke na ka mepe bọda ka ọ hapụ ịbata bikọs ke ndị a na-aka onwe ike na-aga mana ọ bụghị naanị enyere ha aka so ọ bụla emepe ka anyị mụkwa na emepere ya eziokwu. Thank you for calling. Gangi Igbo Radio Show na Hot 93.3 FM. Nwanne nke ọzọkwa anyị na-ajụkwasị gị n'ụbọchị tata based on n'onwe ka o si dị na Fada Christmas Jos tinyela anyị alụ na nganga. Hey, Santa Claus. We wish you a Merry Christmas. So based on that, Fada Christmas tinyela anyị alụ wee sị jụọ ndị mmadụ ka ife ịchọ na based on ka ife ịchọ ya bụ emeelụ gị na Christmas obi adịghị mma. N'ime nke dị out of bound ikwuo nke ịma na ngị nwa na onwe gị n'ime mmenwuri ya mmadụ na mụ arọsh ya gị na hello ịma na last time na anyị mekwere ya ska anyị mepụta ya taa hello obodo onye isi months attend for you mpachoyi. Good afternoon to you. Only me. Biko na-agụ ya ka egwu ka ọ na-aba. What are that kind of thing? Biko tinye ya ose.
onwere ike ịta aka anụ ma ọ bụ tinye ya ose na afụ n'ime anụ ukwu anụ. Wiyo, calm down biko ka okwu ihe ọ chọrọ ikwu. Efifi ọma nwoke ọma. Akụkọ akọrọ gbasara ihe mere na Anambra. Ana m ajụ matụrụ ụzọ ka ajụjụ gbasara ndị uwe ojii. N'oge nke m, ana m ajụ ọ na-abịa site ụwa ndị anụ ọlụ dịka onye uwe ojii. A na-enyochakwa ha ọfụma nwa ma ụfọdụ n'ime ha ọ bụ nta ka ha na-agba. A na-enyochakwa ha. Maka ihe m ga-ajụ ahụ esi akụkọ a na mgbede ya. Hello? Eji ama m ma ọ bụ hello. Okay. Onye ọkada nwanne si ka m na ọsọ onye ọkada chọrọ m mebiri ọrịa ma ihe ọsọ achọrọ ya. Ụfọdụ na ọ dawaziri nke na iji ego wee gbagbo nwoke mmadụ pụtara ọrụ ụbọchị ya. Onye ka m ga-ajụ Dalụrụ na ịgbagokwa something. Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM. Nwanne oge jizi nwayọọ kịta achịkọta mana anyị ka na-azakwa oku ka na-etinye ọnụ based on n'ihe anyị na-akpa tata. Hello, ekponye. Hello? Good afternoon. Good afternoon. This is Megi Bamsaga. Ese? Megi Bamsaga Nogun Meki. Ị na-asụkwa Igbo? Mpe bufegogo. Hey, ka ijiz. Because no is Legiza. Anọ m Ogun State, something Ogun State. Mana ngo ndị Ogun State na-abatakwa n'ihe anyị na-eme. Mana aha ya nwetacha m aha ọ kpọrọ. Biko ka m na-asịkwa gị Merry Christmas to you. Merry Christmas. Hello. Hello. Hi. Ọ dị ndụ gị na next budget azụ. Okay. Ọ dị ndụ gị ndụ. Ajụjụ na-ajụ maka ihe a ga-emere onye na Krismas, ọ dị ka ga-emere mmadụ na Krismas. Ọnya. Ka ya ga-emere na Krismas. Obi adị m mma ọgụ ya. Ọ bụrụ na ajụọ m ya ga-abịa emere m obi adị m mma. Nke mbụ bụ onye ọbụla chọwa udo. Maka na udo ga-enye izi eskusa ime n'ime ịchọ n'ime ndụ anyị. Egosi mata na ihe anyị na-eji mmemme anyị na-eji ime ọ bụghị dịka emegbochi gbuo ụzọ gbuo n'ọrọsi inwe obi aṅụrị n'ime onwe anyị. Onye ọbụla chọwa udo na-ere nwanne nwoke na nwanne nwaanyị nọ anyị rie nwụọ ọnụ obi aṅụrị anyị gbasa na-enweghị nsogbu ọbụla. Ọ bụghị mmadụ ịkụkọ ọ gbọtọrọ n'ugbo nwa mmadụ ibie ma ọ were mma na ha na-eme nke n'ụzọ mmadụ imegbu mmiri dị otu a ihe ọbịa ga-ebute ọgba aghara wepụ aka n'ime emegbu jiri udo mee ihe nke obi ụtọ anyị na udo na ọṅụ agbasa atleast ọ ga-adị m obi ụtọ na isi ụtọ a ndị Krismas anụ Enugu. Nke ahụ godu nke ahụ so udo ka udo dị mkpa. Ọ dị ka ezi udo ka ihe echi asa ka isi wefia. Now. Nganga Igbo Radio Show Hot 93.3 FM. Nwanne akara ịka ya ejikwa wee nweta ya bụ 08182426591. Hello. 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 Mama. Hello. Nganga Igbo. Nwanyị a. Ada Malaysia na-akpọ. Ada Malaysia. Biko chere ma jụọ gị ke maka edu Malaysia. Na ya na nke aji anyị. Nwoma. Oh. Enugodilo onu ama na ịma steeti, ịma clearing steeti good. Okay, isi alumni. Ihe ndị kpatara ego. Efugodi gị mana ị na-aradiate godo mmanụ. Biko na-eme ka dị ego ka o jee lound and lound. Ahụ ndị na-eri Nigerian rice. Nke ikpeazụ na nwa ka eko ya esi wee dị ọkwa ị na-alaike gị. Of course na. Achọrọ m ka ị bụrụ Ada mụnwa abụla Obi ka anyị na-abụ bụkọ Ada Obi ọnụ ka ị si fịa. Amaghị m isi akpakọrọ ọnụ na based on the danda ịghọtago. Isi akpakọrọ ọnụ gwa butuo
Buto ka na chi aka no national television ka ino. Okay na. Afa na ABC akpo. Anyị chọrọ ikwu maka ya bụ kpatara ya nke ndị uwe ojii. Okay. All the very, very awful. The way I say human being like cow. Oh. Imagine a mother down of January to what's the date of the yesterday? Yesterday. Yesterday was 16. Just 2 days because Happy New Year. Madi they are born I am more. Oh. It's very painful. Very, very. It's very, very painful because often I will only take you around. Maybe you get opportunity to see the dead bodies. The other than I have is deep. You know, like Botina, everyone's on your body table for Naga. Only met to Tama or Taya Bishop. Non do met to Takita and I am Miracle. Bundigan and Nukuchi. Can I make Christmas? And I believe you should be a family man. Yeah. No, it's very painful. Actually, even after some unable to say, he that killeth by sword shall die by sword. Hey, steady name and I'm gonna go. I can't get down what I do about what I immediately. Hey, Bamba, man, I am on violence. Is all right. My name is Tibona Zobuabolo, the ultimate. What is all right? But kai putaze side na maka oge adịghị onye isi ala President Muhammadu Buhari Okechukwu na-eme birthday sine happy birthday. Nwanne m okwu a sojo onye ihe amatụ na chọkwa onye okwu ya apụ n'ọnụ ya. Aghọtakwa m ijes efe na-emesi steeti nke Igbo ebata nke ikpeazụ confuse ma dị makwa na nke Igbo bata nke ikpeazụ. Nwanne okwu a dị obi n'ọnụ. Ya mgbagbuo ụmụnna abịa na eze na-eme. Gbakachifo ozugbo. Talurinde, you can give a radio show that hot 93.3 FM. When no cool na ko si ade eba no steady. So si mego bi otoka ino na. Only for some bagote Lagos men na. Check Monday to Saturday ma Sunday me na eba steady man na echebili mgbe ọ ga-abụ nganga. Ntinye alu steady based on clearing na ka ime ego obi ụtọ. Mana asa now based on ife niile na mụ just chọ take your matters personal na so onye nke m na ka ife chọ ka m wee meeli Christmas. Hey, ọjụọ m. No, kwuo ya kịta n'oge. Before last 2K man nwa na-agwụ. Last 2,000 naira. Apụzie. Mba onwezi ka m nọ enwetego m Ferrari so achọ onwezi ihe ọzọ m chọrọ from ndị nwe 2K hapụzie onwezi ihe ọzọ m chọrọ mana gị nwee nwekwe Ferrari achọkwa m mana enwe 2K dịka ndị na-anye 2K for 500 hapụzienu ama m na asị na little drops of water makes a mighty ocean mana kemgbe the drop ga-eruzigoro the ocean achọ enweghị m efe m ji eche nke ahụ nke aka m ji na-asị gị nọdụ mma ebe niile nọ biko Merry Christmas to you, Happy New Year in advance. Ana m ewish gị ihe ọbụla niile yọrọ Chukwu Olise bi n'igwe ya ka m na-ewish gị. Ago Bekee Adigbo, one of Africa. Yeah, Adigbo ndị Igbo ji eme Adigbo ndị Igbo ji eme ọnụ na Nigeria na Africa outside ebe ọbụla so naanị m nweta onye ọzọ si gị na ya wa Adigbo biko kpọọ ya jigoro ya biko where is your NAFDAC number ka ọ dị Saturday mgbe anyị ga-ewetara gị ihe ọzọ niile ga na-enye gị obi aṅụrị ebe a ka m na-asị gị udo. Nwanne solo anyị n'ebe niile Facebook Nganga Igbo, Instagram Nganga Radio, Twitter Nganga Radio, TikTok Nganga Radio. Mana nke ikpeazụ ọ bụkwa na mụ na gị nwe unfinished business based on ụmụ efe niile na cheke ya so nwanne chọta m na Facebook nwiyo, Instagram nwiyo, Twitter nwiyo, TikTok nwiyo ebe niile wee na-asị gị onye afọ taa ka afọ echi Saturday anyị ga-awụchikwa ebe a ka emesịa.